Ezinne Thereza nabago ọnwụ anyị melụgịrị ọnwụ. Ezinne Thereza nabago ọnwụ anyị melụgịrị ọnwụ. Chai o wee bụrụ ka ụwa si adịnụ n'ezienyi Ezinne Thereza Ekenta Mbamara na ya ka ọnwụ bịara gburu wee nabazie enu. Ezi nwaanyị si be ndebe obi ajụrụ na ume wụrụ m n'ụbala nawa m ọzara n'Oru West Local Government n'Imo State. O wee mesizie wee bịa lụta di. Onye lụrụ ya wee bụrụzie Letize Okorie Mbamara Akunne Idika n'ụmụ Amara n'ụbọkụm Egbuoma. O emesizie di ya wee rapụzie ya wee nabazie na ka i wee fụzie n'ụwa wee nwere nụ. Ezinne Thereza anaba, Ezinne Thereza anaba, ifuzie n'uwe nwere nụ n'elu ụwa anyị bịalụ ụwa banye nọrịọna. Enu ụwa anyị bịalụ n'elu ụwa bafịa enu ụwa bafịa onye zuru ọna. Ndị be Mbamara galụbanụ ndị be Mbamara galụba n'ọnwụ n'elu ụwa n'ọnwa dị eli ego n'ọnwụ na-eli ego na anyị ma na unu zuru ka eme. Nwanwụ na-eli ego anyị ma na unu ga-ebute ego nuo. Ndị be Mbamara anyị si unu dibe. Ezinne Thereza zara afụfụ n'elu ụwa nụ. Ọtasị afụfụ wee zụsị ụmụnụ. Oluzi ogo ga-eli nwa abịa gburu ya nabazie nụ. Iwe fụ na ife ọnwụ na-eme n'uwerikanụ. Iwe fụzie n'elu ụwa anyị nọ n'ọnwụ dị njọ. Iwe fụzie n'elu ụwa n'ọnwụ dị njọ. Ọnwụ na-egbu ọra anyị melụ gịnị? Ọnwụ na-egbu ọra asị m anyị melụ gịnị? Ọnwụ na-egbu ọra ka nna jụọ anyị melụ gịnị? Ọnwụ na-egbu ọra anyị melụ gịnị? Thereza nabago ọnwụ anyị melụgịrị ọnwụ. Ezinne Thereza nabago ọnwụ na-egbu ọra ka nna ọnwụ anyị melụgịrị ọnwụ. Ezinne Thereza nwanyị ọma, obere agụ na-asị gị na ba mma, obere agụ na-asịrị nwa Egbuoma na-asị gị na ba mma. Ezinne nna gị ka dị mma ga-eli ozu gị nuo. N'onye zara ọkụchi kpọrọ ya n'elu ụwa nuo. Ewo n'ikpe amarụ ya. N'onye ji kpọrọ ọkụ n'elu ụwa nuo n'obi a ga-aza nuo. Ya ka njasị ndị be Mbamara sị unu galụba ọnwụ. Tunu dị n'ọnwụ n'elu ụwa nuo n'ọnwụ bụ ụgwọ. N'ife bụ na na-eku ume n'oji ọnwụ ụgwọ. N'onye kwụrụ tata na ọ ga-apụlile jinu. N'elu ụwa anyị nọ n'ọnwụ bụ ụgwọ. Ezinne akpụgo nke ya naba. Ezinne Thereza anyị na-asị gị na-aba mma. Akịka dị mma ga-eli ozu gị Ezinne. Nwanyị tara afụfụ ụzụsi ụmụnụ. Oruzo ga-eli eli ọnwụ abịa gburu ya nabanụ. Iwefu n'elu ụwa mbafịa
enuwo mafia nuwo onye zuru nke ya na enuwo mafia onye zuru nke ya na Friday Mbamara galụbọnwụ Friday Innocent Ọkafọ ezi oyimu ezi nwa Mbamara galụba Mbamako galụbọnwụ alafu dike n'anya ezi oyimu Friday ezi oyimu na South Africa ka ị na-eme mmanụ na South Africa ị na-ebe akwa anyị na-asị gị dịbọnwụ obere ọgụ n'osira nwa Egbuoma na-asị gị galụbọnwụ n'ụwa maka gịnị na ọnwa dị eli ego anyị mana sị na ọnwụ na-eli ego n'izuru ka eme ọnwụ na-eli ego Friday n'izuru ka eme ọnwụ na-eli ego anyị mana ị ga-ebute ego na Friday ezi oyimuo anyị na-asị gị dịbọnwụ onwe Egbusi Maxwell Mbamara ezi nwanne galụbọnwụ aka Voice of Zion Music n'Indonesia onye ọma galụbọnwụ n'ọnwa dị eli ego MCZ Cafe and Bar na Indonesia na Jakarta ọngịnwa bụ onye isi ojii izizi nke kụrụ egwu na Jakarta na Indonesia na launch ya na 2015 anyị na-asị ụnụ galụbọnwụ n'ụwa na asị na ọnwụ na-eli ego anyị ma na unu zuru ka emenụ Chimezie Collins Ndụka Mbamara ihe dị nwanne m na South Africa ka ị na-ebe akwa ihe dị galụbọnwụ na ọnwa dị eli ego na ọnwụ na-eli ego na anyị ma na unu zuru ka eme Mrs. Chairman Tabile Mbamara nwanyị ọma galụbọnwụ ezilala Friday sigi galụbọnwụ n'ọnwa dị eli ego Mrs. Ann Nnedioranma Mbamara ezigbo nwanyị anyị na-asị gị dịbọnwụ Desmond Ogbodu galụba Ogbodu nwa Mbamara galụbọnwụ mgbada nwanne m obere agụ na-asị gị dịbọnwụ n'ụwa galụba n'ọnwa dị eli ego Duwelu Chinwendu galụba Garagidi galụbọnwụ n'ụwa na Jakarta na Indonesia ka ị na-eme mmanụ obere agụ nwa Egbuoma na sunu dịbọnwụ n'ụwa n'ọnwa dị eli ego n'ọnwụ na-eli ego na anyị mana unu zuru ka eme nna m ezere Mijusu Mbamara isi egbu galụbọnwụ injiniọsụ mmanụ obere nwa m galụbọnwụ n'ụwa galụba n'ọnwa dị eli ego Chinwendu Blessing Festus nwanyị ọma ezigbo ọlọrụ ọkpaburu anyị na-asị unu dịbọnwụ galụba n'ọnwa dị eli ego Chipayos galụba Chipayos Sunday Buwuru anyị na-asị unu galụba n'ọnwa dị eli ego nzeleri akụ ụwa n'ọfọzara isi gị dịbọnwụ na UK ebe afọ ka ị na-eme mmanụ Chinasa Obi Ajụrụ na baka ị na-eme mmanụ anyị na-asị gị dịbọnwụ galụba n'ọnwa dị eli ego n'ọnwụ na-eli ego na anyị manụ n'uzuru ka eme
ọnwụ na-eli ego anyị manụ n'ụzụrụ ka eme n'ezi adụnụ nọ na-abagonu n'ezi adụnụ na ya ka ọnwụ gburu uwe na-abazi enu aka anyị ji asịnụ n'elu ụwa na osunu galụba ọnwụ na onye chigboroku n'elu ụwa n'ọbịa ga-azanụ ezi nne Thereza anyị na-asị gị naba mma n'elu ụwa nọ n'ikpe mara gị na nkike dị mma n'ọbịa ga-eli ozu gị ezi nne ụmụ gị na-asị gị naba mmanụ Adaobi Joseph Obi ga-alụbanụ lọlọ mbili enwe obere agụ na sunu dibọnwụ ga-alụba n'ọnwụ n'ọnwa dị eli ego kedu maka ndị ka ọha Mbamara ogwu nwanne m anyị na-asụ n'ụdịbọnwụ Obi Ndụbisi ga-alụbanụ Obi Ndụbisi nwa Mbamara ga-alụba n'ọnwụ ndị be Mbamara niile si n'ụdịbọnwụ ga-alụba n'ọnwụ n'ọnwa dị eli ego n'ọnwụ na-eli ego ụmụ amara niile ga-atụkọta ego ndị ụmụ amara obere agụ na-asụ n'ụdịbọnwụ Sunudibọnwụ nne n'ụwa anyị bịalụ n'ọba afịa nne ụwa anyị n'ụwa bụ onye zuru nke ya na n'ezi nne Thereza n'ọzụrụ nke ya wee nabanụ ezi nne naba mma ezi nne Thereza nabago ọnwụ anyị mere ogene ọnwụ ezi nne Thereza nabago ọnwụ anyị mere ogene ọnwụ Mbamara ga-alụbanụ ezi nne Yukeria ga-alụbanụ ezi nne Yukeria Mbamara ga-alụba n'ọnwụ n'ọnwa dị eli ego Helini nwanyị ọma dị bọnwụ Helini Jini Mbamara ga-alụba n'ọnwụ n'ọnwa dị eli ego ezi nne Thereza na-alụ mmụọ Mrs. Juliet Dennis Nnowaruom anyị na-asị gị ga-alụba ọnwụ n'ezi nwunye nna gị fụrụ gị n'anya ifupuo ya n'anya na ọ na-alụ mmụọ anyị na-asị uru gị bụ ọnwụ n'elu ụwa na ọnwa dị eli ego ndị be ọbịa jụrụ ga-alụbanụ n'ụgbọala nawa mọzara anyị na-asị unu ga-alụba ọnwụ Mrs. Antonia Ekọpụ ga-alụba n'ọnwụ mere anyị ncha Chifu Obi Nzedegbu ga-alụba n'ọnwụ n'ọnwụ adị eli ego ezi nne Rose Ibelezim obelago na sị gị dị bụ ọnwụ Adaobi Uruo ga-alụba n'ọnwụ n'ọnwa dị eli ego ezi nne Christiana Ndidegbu na mụ anyị na-asị unu dị bụ ọnwụ Mrs. Angela Ọhanibe ga-alụba n'ọnwa dị eli ego Mrs. Nkechi nyere Obi wuru Ugochukwu anyị na-asị gị ga-alụba ọnwụ na USA na America ka ị na-ebe akpa ebe afọ ka ị na-ebe nuo obere agụ n'osira nwa Egbuoma na-asị gị dị bọnwụ ga-alụba n'ọnwụ n'ọnwa dị eli ego n'ọnwụ na-eli ego anyị mana unu zuru ka emee ọnwụ na-eli ego anyị mana unu ga-ebukọta ego nuo ezi nne Thereza naba na akịka dị mma n'ụwa nụ n'ọbịa ga-eli ozu ya nụ ezi nne Thereza nabago ọnwụ anyị mere ogene ọnwụ ezi nne Thereza nabago ọnwụ anyị mere ogene ọnwụ Friday nwanne m ga-alụba
Friday nwa Mbamara ghalụbọnwụ nene ụwa nọ n'ọbụ nwa ga-akpa nne ya na onwu na-eli ego na ya ịmanụ n'izuru ka eme ndị oyi gị na-asị gị dịbọnwụo ndị oyi gị si gị dịbọnwụo Okechukwu Cyprian Ugo ọ na-asị gị dịbọnwụo na South Africa ka ọ nọnụ oke na South na-asị gị dịbọnwụ oriego na uke ego na-asị gị dịbọnwụo ezi nwafọ ahịa zu Mbaise nu na South Africa ka ọ na-asị gị ga-alụbọnwụ na onwe adịeli egonu na asị na onwu na-eli egonu na afọ ga-atụkọta egonu na onwu na-eli egonu na ya ga-ebute ego Stanley na Bika n'ude jeje na South onye nwanne mgbe obom na-agba ogugu n'Enugu steeti ọ na-asị gị ga-alụbọnwụ na onwe adịeli ego Prince Osinachi Paul Ogbuehi Man of God na-asị gị ga-alụbọnwụ na onwe adịeli ego kedu maka Tony Obiejemba Chairman Egbuoma Brothers United in diaspora ọ na-asị gị ga-alụbọnwụ na onwe adịeli ego yezi maka Chukwudi Christopher Sisi Chukwudi nwanne gị Sisi Chukwudi oyila ngasị o jiri kata kpudagu n'Indonesia omengafu n'anya one of Egbuoma ọsọ unu ga-alụbọnwụ na onwu na-eli ego n'elu ụwa na ya ga-ebute ego nu Sisi Chukwudi na-asị gị dịbọnwụ Sisi Chukwudi na-asị ndebe Mbamara si unu ga-alụbọnwụ n'elu ụwa na onwu adịeli ego Treasurer Egbuoma Brothers United ọ na-asị unu dịbọnwụ yezi maka Chief Anselam Okeke Ogbuefi na-agba ogugu n'Enugu steeti ọ na-asị unu dịbọnwụ n'elu ụwa na ọnwa adịeli ego yezi maka Emmanuel Ifeanyi Ọnụkọgụ Kelly Fresh na Stuttgart Germany ọ nọ na-asị unu ga-alụba ezigbo onye egwu ama ama na-asị na ọnwụ na-eli ego n'ụwa na ya ga-ebute ego ezi maka Jonathan Nnabihe Ekwe Gbalam ome nwanne na South n'ama Owomu Owerri ka o si ejenu ọ na-asị unu dịbọnwụ n'ụwa na ọnwa adịeli ego na asị na ọnwụ na-eli ego n'ụwa na fa ga-atụkọta ego ezi maka kelee echichi nyere BKC Global ọ na-asị unu ga-alụbọnwụ n'ụwa na ọnwa adịeli ego Thereza nabago ọnwụ anyị merụ gịnị ọnwụ Thereza nabago ọnwụ anyị merụ gịnị ọnwụ Ichie Nicholas Ọhanyere ụgbọ kpụrụ oyibo na-Egbuoma na-asị unu ga-alụbọnwụ unu
dịbọnwụ n'ọnwa dị eli ego n'ọnwụ na-eli ego n'elu ụwa na ya ga-ebute ego nu ọ si ndị be Mbamara tunu dịbọnwụ ezi maka benu ndị bilie ezugo nna nwa Egbuoma besatuo nọ na sị gị ga-alụbọnwụ besatu nwa ndị bilie na sunu dịbọnwụ sunu ga-alụbọnwụ nọ n'ụwa na sị na ọnwụ na-eli ego na afa niile ga-atụkọta ego n'uwe ezi maka Steven Eke City 1 of Umuguma Owerri West oji nri eme ọgụ na South Africa ọ na-asị ụnụ ga-alụbọnwụ n'elu ụwa na nwa dị eli ego Barrister Glory Kemanụ ka ọgọzemena ezi ada ndị Mbamara ezi ada ndị Egbuoma ada ka ibe ya ọ na-asị ndị be Mbamara ga-alụbọnwụ Barrister Glory ọnụ ka ọgụ na-asị ụnụ ga-alụbọnwụ n'ọnwa dị eli ego Barrister Glory Ozemena na-asị ụnụ ga-alụbọnwụ n'ọnwa dị eli ego na-asị na nwụ na-eli ego na ya ga-ebute ego nuo ọ sị ndị be Mbamara sị ụnụ ga-alụbọnwụ Ijele nwanyị Ada Amara Ada Egbuoma ọ sị ụnụ dịbọnwụ n'elu ụwa na asị na ọnwụ na-eli ego na ya ga-ebute ego n'ụwa Chief Oliver Nozie ofu mgbaji a na-eme oflodu na South Africa ọ na-asị gị ga-alụbọnwụ Friday n'ọnwa dị eli ego n'ọnwụ na-eli ego n'elu ụwa na fa ga-atụkọta ego nụ na asị na ọnwụ na-eli ego na fa ga-ebute ego nụ ezi maka Quintus Chigozie Ọba Ijele nwa ofe Egbuoma na sị gị dịbọnwụ Chairman bụ ọkụ ụmụ Indastria na sị gị ga-alụbọ ọ na-asị unu niile ga-alụbọnwụ sunu ga-alụbọnwụ n'elu ụwa na ọnwa dị eli ego na ọnwụ na-eli ego na fa ga-ebute ego nụ ezi maka Christian Oledika Chinemeze nwanụ na-akụ ata Chinemeze na-asị m gbagoo sị gị ga-alụbọnwụ n'ọnwa dị eli ego nụ kedu maka Paulinus Enwero m Polo na Jakarta na Indonesia ọ na-asị gị ga-alụbọnwụ dịbọnwụ n'ọnwa dị eli ego kedu maka Eda Jude Enwero m Odumodu na South Africa Odumodu wanụ na South na sị gị ga-alụbọnwụ sị gị dịbọnwụ n'ọnwa dị eli ego nụ kedu maka Michael Ndubisi onye Kwulisi Tokunadu Egbueme ndị Egbuoma na Malichia ọ na-asị unu dịbọnwụ na n'ụwa nụ n'ọnwa dị eli ego n'ọnwụ na-eli ego na ya ga-ebute ego nụ kedu maka Jonathan Olusadebe Agbaro na UK London ka ọ nọ n'ebe na-asị unu dịbọnwụ n'ụwa ezi maka Sir Austin Obi Sonny White C5 Plus ọ na-asị gị dịbọnwụ n'ụwa ọ na-asị ndị be Mbamara niile tunu dịbọnwụ na ọnwa dị eli ego nụ na asị na ọnwụ na-eli ego nụ na ya ga-ebute ego n'ụwa ezi maka Injinia Maslenus Obi Prof ezi nwa si ụmụọdụ ihe agwụlelu ọ na-asị gị dịbọnwụ n'ụwa na ọnwa dị eli ego nụ
kedu maka prọfet Peter onye kozu ihe ka Igbo onye amụma Jizọs ọ na-asị unu dịbe ọnwụ n'ụwa na asị na ọnwụ na-eli ego na ya ga-ebute ego kedu maka Emeka Nwosu ọkada ọfụ ndị enyemobi ọ na-asị unu dịbe ọnwụ n'ụwa na ọnwa dị eli ego ezi nne Thereza nabago ọnwụ anyị mere ogene ọnwụ ezi nne Thereza nabago ọnwụ anyị mere ogene ọnwụ Iginetus nde bilie IG na sigi dịbe ọnwụ inspektọ igbe pinọpinọ ọ na-asị unu galụba ọnwụ gezi maka Ifeanyị Chinyere yuri na saụtụ na sigi dịbe ọnwụ kedu maka Chikezie Chukwubike nwa Chinemere Egbuoma na si unu dịbe ọnwụ Ebube Michael Ibanụ si na si unu galụba ọnwụ Fashion Boutique na Lagos ọ na-asị unu dịbe ọnwụ Ikechukwu Enesi Nweke na-asị gị galụba Bokino na Saụtụ na-asị unu dịbe ọnwụ Bokino na Saụtụ ma n'Israel ka ọ na-emezi mmanụ ọ na-asị unu galụba sunu dịbe ọnwụ n'ụwa n'ọnwa dị eli ego n'ọnwụ na-eli ego na faka atụkọta ego n'ihi Enugu steeti ebe afọ ka o si abịanụ Injinia Chinedu Henry Azubike na-asị gị galụba n'ọnwa dị eli ego egba na-agba n'anyanwụ ọ na-asị n'ụdịbe ọnwụ egbe na-agba n'anyanwụ ọfọkwa ụdọ n'Imo ọ na-asị unu galụba Barrister Uchenna Wisdom Mejebuga na Norway ka ọ na-ebe na Norway ka ọ nọ na-asị unu galụba ọnwụ mana ụmụ ọjị n'Egbuoma ka o si eje nuo ọsị unu dịbe ọnwụ n'ụwa na ọnwa dị eli ego n'ọnwụ na-eli ego na fancha ga-atụkọta ego Chief Eze Kada na asị unu galụba Udubọchị na Saụtụ ọ na-asị unu dịbe ọnwụ sị unu dịbe ọnwụ na ọnwa dị eli ego Patron Imo/Abia State Indigenous Association na South Africa ọ na-asị unu dịbe ọnwụ n'ụwa na ọnwa dị eli ego Mr. Henry J. Okafor Chinyere nwa ọ na-asịkwa unu dịbe ọnwụ nwa Chinemere azụ aka nwata rọfụ ya na South Africa ka ọ nọ wee na-asị unu dịbe ọnwụ n'ụwa na ọnwa dị eli ego Pastor Chuks Ndịdiamaka ọ na-asị gị galụba ọnwụ Orikeze Wanofe Egbuoma ọ na-asị unu dịbe ọnwụ Vice Chairman Ugbokumin Diaspora ọ na-asị unu dịbe ọnwụ unu dịbe ọnwụ n'ụwa na ọnwa dị eli ego na ọnwụ na-eli ego na fa ga-ebute ego kedu maka Maxwell nwoke bichie Agụdị Ndụ Wanofe Egbuoma na-asị gị galụba ọnwụ
sunu dibe ọnwụ n'ụwa n'ọnwa dị eli ego n'ọnwụ na-eli ego na fa ga-ebute ego nụ yezi maka Eric Ogbuda yezi nwafọ mmadụ Egbuoma na South Africa ka ọ nọ na-asụ unu ghalụba ọnwụ sunu dibe ọnwụ n'ọnwa dị eli ego yezi maka Chima Tony Onyụrụka drọkụ mmanụ onye ọma na-ama ndụgba n'Imo steeti ọ na-asụ unu ghalụba ọnwụ sunu dibe ọnwụ n'ụwa n'ọnwa dị eli ego n'ọnwụ na-eli ego na Friday n'izuru kele onwe gbusi Maxwell Mbamara aka Voice of Zion Music na Indonesia MCZ Cafe and Bar na Jakarta Emeka Jakarta na Simugba gị ga-alụba ọnwụ n'ọnwa dị eli ego na asụ na ọnwụ na-eli ego n'ụwa na fa bụ ndị ọyị gị na fa ga-atụkọta ego ma sị m mee ka ị mata na ọ bụ nwa ga-akpọ nne so unu ga-alụba Chifuli Okafọ Binyuruka ezi nwanne dị ụtọ na sị gị dibe ọnwụ n'ụwa n'ọnwa dị eli ego ezi maka Mr. Nnamdi Egbuoma ala Owerri na sị gị dibe ọnwụ n'ọnwa dị eli ego Mr. Kinsley Atugbo Andy na South na sị gị dibe Ifakala Mbitolu ebe afụko si wee bịa nuo Itolu na Malabo ọ na-asị gị dibe ọnwụ n'ụwa n'ọnwa dị eli ego n'ọnwụ na-eli ego na fa ga-ebute ego nuo ezi maka Maazị Tochukwu Nwibe aka mma nke mbụ n'isi ozi n'ụmụaka n'ọlụ ọ na-asị gị galụba ọnwụ n'ụwa n'ọnwa dị eli ego Mr. Sunday Ononudu Sonny Pon na-asị gị galụba ọnwụ Sonny Pon shop na South Africa ọ na-asị gị galụba ọnwụ n'Osumogwu n'ihi ala lokal gọọmenti ebe abụgo si eje nuo ọ na-asị gị dibe ọnwụ n'ụwa n'ọnwa dị eli ego n'ọnwụ na-eli ego na fa ga-ebute ego nuo Barrister Tony Okorie Director Tony Okorie Attorneys na South Africa ọ na-asị unu dibe ọnwụ Patron Imo and Abia Indigenous Association na South Africa ọ na-asị unu dibe ọnwụ n'ụwa n'ọnwa dị eli ego kezi maka Chief Chijioke mmadụ abụchi eze ebu n'afọ n'oge owu ka o si abịanụ ọ sị unu dibe ọnwụ n'ụwa n'ọnwa dị eli ego Mr. Lawrence Rufus Loman na sị unu galụba n'ọnwa dị eli ego n'ọnwụ na-eli ego na fa ga-ebute ego
Chairman Imo and Abia State Indigenous Association na South Africa, Mr. Ifeanyi Johnson Umunnakwe, the Prince of Oyi Kingdom na Haji Imo State, Vice Chairman Imo and Abia State Indigenous Association na South Africa. Ọ na-asị ngwa gị ị ga-alụba ọnwụ n'ụwa na asị na ọnwụ na-eli ego n'ụwa na ndị Imo State and Abia Indigenous Association na South Africa na fa ga-atụkọta ego n'ụwa wee na-asị ụnụ sị ụnụ ga-alụba ọnwụ na ọnwa dị eli ego. Ọnwụ eme anyị fee